Igbo chọrọ isu Igbo, ekene m unu, ndewonu, nnọọ. Welcome to today being the first day in our series of learning in Igbo language. Afam bụ Ngozi Mmadụ. And we are going to start from the very beginning of everything language, and that is mkpụrụ edemede, mkpụrụ okwu Igbo, alphabet. Any language you want to learn, you must first of all understand the alphabet, because that is what will help you in pronunciation, in writing, in reading. So, Igbo alphabet, nwelu 36 alphabet. Mkpụrụ edemede Igbo dị 36. N'ime mkpụrụ edemede Igbo, anyị nwelu 19 consonant, nya bụ 19 mgbochi ume. Anyị nwere 8 vowels, nya bụ 8 ụda ume. Igbo alphabet also have 9 diagraph, nya bụ ụda mkpị 9. Igbo dị mfe. Ihe njisi na Igbo dị mfe bụ na ka mkpụrụ okwu Igbo si ada, otu a ka esi agụ ya, otu a ka esi ede ya. Ọ bụrụ na ị malụ Igbo alphabet, if you understand Igbo alphabet very well, you get used to it, then you won't have problem reading Igbo, and you won't have problem in pronunciation, in spelling or anything, because the way it sounds, that is how you write it. So without wasting our time, we are going to go ahead to learn the alphabets. Let me say something here. The alphabet, the Igbo alphabet I will look at that, new one. Why did I say new one? Because obuho this alphabet can be Igbo. Igbo ne use. Igbos have their own way of writing that is known as Nsimbidi. It's a form of symbol. It was a man named Sean was the first person to write the Igbo alphabet, the one we use now, in the 1890s. But that will be for another day. So, ka anyị gaa n'iru n'ịmụ mkpụrụ edemede Igbo. Kịta, ị ga na-ene m anya n'ọnụ. Now, you have to follow the movement of my mouth to learn how to pronounce Igbo alphabets. A, B, C, D, E, F, G, B, R, G, H, I, J, K, L, Q, L, M, N, Ny, Nwe, Nye, O, P, R, S, Sh, T, U, O, V, W, Y, Z. Ka anyị weli agụ obele egwu ka o wee banye. A, B, C, D, E, F, G, B, R, G, H, I, J, K, L, Q, L, M, N, Ny, Nwe, Ny, U, O, P, R, S, Sh, T, U, O, V, W, Y, Z. Ihe a bụ isi edemede Igbo. Igbo ndị ọma, ebe a ka ihe ọmụmụ anyị ka izuụka ya bịa na njedebe. Unu mana anyị kwuru na anyị ga na-egbu ya na nkenke. Nya abụọ ya dịkwa n'izuụka ọzọ.
mana neba anya n'ihe ndị nke anyị mụrụ tata, maka na ebe a ka anyị ga-amalite n'izu ụka na-abịa abịa. Go through what we have learned so far. There shall we take it up next week. Ngwakwanụ ka ọ dị n'izu ụka ọzọ. See you all next week. Makana nkanyo bonkanyo kanina kwalite ni hanyo makana nkanyo bonkanyo iba maka iba toka iba maka hey iba toka.